Ndị be anyị ekene m unu n'ụdị pụrụ iche n'ụtụtụ a. Esi m from our local market here wee bata now. Then in that market my focus bịara dekarịa side ndị na-ele foodstuff and the prices a na-ele foodstuff n'ahịa now wee sị na ife a bụ time ndị be anyị needili inwe serious rethink. The way things is aga now in Nigeria, I just want to make it to be a kind of reminder. During Nigerian Civil War, Imana, I bụ ndị Igbo, and Imana, if whether you like it or not, or you want to hear it or not, or whether you accept it or not, at this point is immaterial. An average Igbo man, mana ife dị in the conscious of onye Igbo ọbụla now, the concept of Biafra, the mind of Biafra, whether na iwe onye Igbo dị against it or in support of it, either way is at the oya nwa bụ ife dị na table. Ma ndị dị in support ma ndị dị against, but then ụfọdụ na-ekwu divide, that is ikewa Nigeria. Ụfọdụ na-ekwu dissolve Nigeria. Ụfọdụ, everybody and his own na mana eventually iwete to the consciousness of onye Igbo ọbụla bụ during the Civil War. Going by the history, I wasn't born then, but it take you out time to read a lot of books, a lot of materials, a lot of historical contents concerning the Civil War. Both the ones, Imana, Anosiog is just like the story of the hunter and the lion. The hunter bịa na ịkọ akụkọ nke ya, ọ ga-akọ ya in a way that na ọ ga-efavor ya nwa the hunter. The lion, I anụbeghị the story of the lion because na anyị na the lion anụbeghị. So the story of Civil War bụ something nwere ilu multiple faces. The colonial masters, the Britain, higher akọ nke ha, they will give you a version. Ndị Igbo bụ the majorly ndị Biafra anwa, fire akọ nke fa, they will have a version. Then ndị ugwu ya akọkwa nke fa, they will have a version. Ndị Yoruba ya akọkwa nke fa, they will have a version. Mana mgbe ịchịkọtalụ, mgbe ị nwere the privilege of ịgụsị akwụkwọ, different books and different biographies of people play a role during that Civil War. One thing abịa to conclusion yawo, one, the Civil War, that Biafra War, cost a lot of lives. Now, those people that died, more than 60 to 70% of them nwụrụ that Civil War. Abụlọ bullets, more bomb, more shillings, more any kind of weapon they use at that time of Bulufa. 60 to 70% of them were during that time of Ago Bulufa. Malnutrition, kwashiorkor, food poisoning, because from like I said, I read from different authors, different actors in the war. And we said ndị nke call duto na oke agụụ dị na among the Biafrans. So abịa ndị opponent fa ka ghara ịbịa kpọba afa bịa duto na fama na agụụ dị, so fa bịa fa eje dobesia nni etinyelu nsị na ya, dobesia ya ebe dị aṅa, so that ha amarugo na soja nọ n'ihu ọgụ ugodo agụụ dị maintain na agụ ya, nni ọbụla ọfụlụ ọ ga-eri, and ya nwa gburu ọtụtụ ndị be anyị.
then the food blockade bịa mee ọtụtụ ndị be anyị nwụọ na kwashi ọkụ. Now Nigeria adịgo ka o si wee dị now, the economic situation ka onye ọbụla na-efeel ịfụ na agụụ dị, and ịbatakwa n'ahịa be anyị ịfụ na a larger percentage of nni a na-eli na be anyị na-ekwu ana Igbo, ana Igbo, ife dịka Anambra, Imo, enwe ike mana sị hapụgodu Delta, but Anambra, Imo, Enugu, Abia, Ebonyi, ka anyị hapụkwugodu ife dịka Rivers ha by the side, mana this core Igbo land ndị Igbo steeti ndị a mkpọrọ afa na Anambra, Imo, Ebonyi, Enugu, Abia. Now ịbanye na the markets ebe ndị a mkpọrọ afa now, larger percentage of nni a na-eli ebe ndị anwa isilo from those states fada akọpụta ya. Ọ ka bụkwa ife ndị ji si mgbago the other side, ife dịka rice fa grain mago grains, rice fa beans fa sikwa na mgbago. Then a lot of other things. Now ọ bụla a very big concern. Ngwa, let's assume na ekwubebeghị okwu mago food blockade, because o nwego mgbe ndị mgbago the other side nọkatalụ shut or down a supply nni side ebe immediately the price a na-ego ife n'afịa gbagoro. Now let's assume na kịta ife si wee dị, asịzie okay na enwego shortage of food, because already I'm the food basket of the nation Nigeria, Benue State, is a no-go area now. Ndị dị aṅaa na-awakpo farmers, na-egbusisi farmers, people ada agazi farm. Ịgakwa na Jos ụkwa major ife na food producing state. We all know of the news, what is happening. Most of these people can no longer go to farm. Most of those people ada akọpụtanwuzi nni. Now ngwa awụ na-emegidezie now asịzie ngwa ebe ọ bụ na ya ada akọpụtanwuzi nni, ka anyị weluzie nni anyị nwelụ chelo onwe anyị, ka ndị ọbụla welu nni fa nwelụ nwụọ na afafa nwelụ chelo onwe ha. These core Igbo states for ga-echenwe onwe ha. Negodo anya na your community, ọ bụrụ na ọ dị ka ọ ya adị na your community ama ejenwuzi ebe ndị afọ a na-eje egote nni ọ na-esi wee kwesị, maọbụ ebe ndị ahụ a na-eje egote nni decide go na farmer na-ebupụzi outside, ka fa survive godu, ka fa libegodu digodu ndụ. Kedu ife ga-abụ the fate of community? Just wele anya negharịa na your community, how involved ka ha dị in agricultural produce. If I will as in take it into your consciousness, think about it, then check again within your capacity, kedu ife ị ga-emenwu. Mgbe ụfọdụ ịmana anyị nwabụ ndị Anambra, anyị nwere a lot of big boys, ballers in town. I be invent onwe ka isi awụ n'ibe enu, ịmago wele ego mago scatter everywhere. Ofu onye nwere ike ịbata na car garage, one person, onye ahụ nwere ike the least car enwere ike ọ ga-adị up to 10 cars, 8, 10 cars. The least car nọ ebe ahụ nwere ike nọlụ maybe 80 million, 70 million. Ịbịazi ebe ahụ a ga-enwe ndị 500 million, and above. These are our big boys, ballers in town. Now, ọ bụrụ na the situation is so bad that na we can no longer, mana during that civil war, if I mention Kali,
these civil